080335446. Esther on 0803-574-3205. Or Ugonna on 0903-448-4925. Owelle FM. Owelle FM na-ewetara gị ihe ndị ahụ pụrụ iche. Ahụ na mbọ na mkpa ụdị. Akụọla elekere 12 nke ehihie. Gere akụkọ sitere na mba ofesi nke ehihie taa na-abịara gị n'ụlọ mgbasa ozi Owelle 99.5 Enugu ọdịnala. Taa bụ Tuzdee ahịa afọ abalị 26 nke ọnwa Mee n'afọ 2026. Na mbụ isiokwu ndị a ka anyị ji mere isi akụkọ. Ihu ọchị awaala ụmụafọ mba Senegal dịka ụmụafọ ha ndị a tọrọ nga na mba Morocco lọghachiri azụ n'udo n'obodo ha. Mba United States emeela nkusu ọhụrụ n'otu ogige ebe a na-arụpụta ogbunigwe missiles yana ụgbọ mmiri na mba Iran. Ọsọ ndị agha mba Israel ekwuola na ha malitela nkusu ha n'obodo Lebanon dịka onye isi ala ha nyere na ntụziaka. Cheta na akụkọ ndị a si na mba ofesi na-aga n'iru n'ọnyanwụ odudo anyị bụ www.owellefm.org. Ị nwekwara ike sonyere anyị n'ọwa ozi Facebook, Instagram, X tinyere nke YouTube na Owelle FM 99.5 ọdịnala. Ozie ntị n'ala ka ịnụ ya bụ akụkọ na ndị ọzọ anyị jiri bịa. Ọkọ akụkọ bụ m Chika Nwazụ. N'akụkọ sitere na mba Senegal, mkpu ọṅụ adaala n'obodo Senegal dịka ụmụafọ ha ndị a tụrụ mkpọrọ na mba Morocco lọghachiri azụ n'ụlọ ka a gbagharachara ha mmehie ha. Ndị ahụ ihe banyere egwuregwu bọọlụ na-amasị ka a nwụchiri n'ọnwa Jenụwarị nke afọ a n'oge asọmpi ikpeazụ nke African Cup of Nations dị n'etiti mba Morocco na Senegal maka ọgbaghara ha butere n'ama egwuregwu. Mana ozugbo ha nwụchiri na Dakar bụ isi obodo mba Senegal ka a hụrụ ka ọnọchị na-ekweghị ha funwuo ọkụ. N'oge asọmpi ahụ were ọnọdụ na obodo Rabat n'ọnwa Jenụwarị n'afọ a ka ndị otu egwuregwu sitere na mba Senegal jiri iwe pụọ n'ama egwuregwu ebe ndị nkwado ha nupụtara n'igwe bata n'ama egwuregwu ahụ chọọ itisa ihe niile. Nke a ka ha kwuru na ọ bụ ụrụ maka adọba agba akpọrọ penalti bụ nke enyere mba Morocco mgbe asọmpi ahụ na-akwado ịkụrụ ọnụ. Emechara tụọ ụmụafọ obodo Senegal dị 18 mkpọrọ ihe ruru otu afọ kwụrụ maka ihe ndị emebigasịrị yana ikpo oku ka amalite ọgbaghara. Ndị nke gazugoro mkpọrọ ha ka nọrọ n'ọnwa Eprel
gara aga tọhapụ ka ha nwere onwe ha, ebe ndị nke fọrọ afọ abụrụla ndị eze na-achị obodo Morocco bụ King Mohammed nke isii tọhapụrụ ugbu a iji merube mmemme ndị ụka Islam na-amalite echi. Na Dakar ka onye isi ala mba Senegal bụ President Bassirou Diomaye Faye kelere ugbo ya nke mba Morocco maka afọ ọma ya. Akụkọ anyị awụchie na mba Congo. Mba Congo emeela ka amata na amalite n'abalị mbụ nke ọnwa Jenụwarị afọ 2027 na a ga-ewezụga ihe mgbochi niile metụtara akwụkwọ ikike eji abata n'obodo ha iji nyere onye ọbụla sitere n'ala ndị isi ojii ohere ịbata ma mesa ahụ. Nke a ka a nụrụ n'obodo Brazzaville site na ọnụ onye isi ala ha bụ President Denis Sassou Nguesso, dịka o kwuru na nzọụkwụ ahụ bụ iji mee ka njem na mba Congo bụrụ nke ga na-aga chịrịrị werere. Ọ bụ n'oge a na-enwe ọgbakọ ndị otu African Development Bank dị na Brazzaville ka o kwuru nke a dịka a na-emerube mmemme African Day. Nkwupụta bụ nke bịara gbasaa ebe niile dịka mba Republic of Congo bụ obodo mbụ enwere n'ala ndị isi ojii na-ewepụ ikike visa nyere ndị chọrọ ịbata n'obodo ha. N'akụkọ sitere na mba Iran, mba United States emeela ka amata na ha kụsuru ogige abụọ bụcha ebe a na-arụpụta ogbunigwe akpọrọ missiles yana ụgbọ mmiri dịcha na ndịda ugwu mba Iran. Ngalaba ndị agha United States Central Command mere ka amata na ha mere nke ahụ iji zọọ onwe ha ndụ yana ịhụ na-enweghị ihe ọbụla mere ndị agha ha. Ọnụ na-ekwuru ụlọ ọrụ ahụ bụ Captain Tim Hawkins kwuru na ha ga-aga n'ihu na-eme nke ahụ, mana ha ga-asa anya na mmiri kwụrụ maka ụbụbọ ugbo ịwụsa ngwa ọgụ na-aga n'ihu n'etiti obodo abụọ ahụ. Mba Iran n'aka nke ha enwebeghị ihe ọbụla ha kwuru banyere nkwụsị ahụ, mana ọnụ na-ekwuru ụlọ ọrụ ministri na-ahụ maka ihe na-eme na mba ọzọ nyere mba Iran bụ Ismail Bakai kwuru na agbanyeghị na enweela ọtụtụ elele na ọgbụgba udo ahụ na ọ pụtaghị na ọ ga-enwerịrị isi. N'akụkọ sitere na mba Israel, ndị agha na mba Israel emeela ka amata na nkụsụ ha nyere otu isi ekwe ọnwụ akpọrọ Hezbollah amalitela ọzọ n'obodo Lebanon, dịka Prime Minista ha bụ Benjamin Netanyahu nyere ha ntụziaka. Otu Israeli Defense Force kwuru na ọ ga-abụ na mpaghara Bekai Valley nke dị na ọwụwa anyanwụ obodo Lebanon ka ha malitere nkwụsị ahụ yana ọtụtụ ebe ndị ọzọ. Hezbollah bụ ndị agha ntị ịkpọ nke ọ bụ mba Iran na-adọnyere ha aja n'ukwu. N'aka nke ha kwuru na ha emegwarala mba Israel site na iji igwe drones yana ogbunigwe akpọrọ rockets dị 22 were kwụsịo ndị agha mba Israel ụgbọala tankị ha, ogige ndị agha ha bụ barracks tinyere imirikiti ụlọ. Na mmalite ọnwa a ka mba Israel na Lebanon nọrọ nwee nkwekọrịta ịgbatị oge eji etinye mma n'ọbọ ka o ruo abalị 45 n'agbanyeghị na ọgụ kwụ ọkụ n'ọnụ na-aga n'ihu ala. N'otu ihe onyonyo pụtara ìhè ụnyaahụ bụ Mọnde ka a hụrụ ka Benjamin Netanyahu
na-ekwusi na mba Israel na Hezbollah nọ n'agha ma na-agwa ụsọ ndị agha ya ka ha kpochapụ otu Hezbollah kpamkpam n'okpuru anyanwụ na nke ikpeazụ a. N'ịpịachisi akụkọ ndị a si na mba ofesi were ruo oge ntị, ga-enwe ntị ọzọ n'ọkpụrụkpụ isiokwu ndị ahụ ghọrọ anyị isi akụkọ. Ihu ọchị awaala ụmụafọ mba Senegal dị 18 bụ ndị a tụrụ mkpọrọ ihe ruru otu afọ na mba Morocco maka ọgbaghara ha butere n'oge ahụ a nọrọ sọ mpi African Cup of Nations. Mba United States emeela nkwụsị ọhụrụ n'ogige ebe a na-arụpụta ogbunigwe missile yana ụgbọ mmiri na mba Iran. Ọsọ ndị agha mba Israel ekwuola na ha malitela nkwụsị ha ọzọ n'obodo Lebanon dịka onye isi ala ha nyere ha na ntụziaka. O wepụrụ ya n'ọbụ ebe a ka ọ ga-akọrọ n'ọbụ ndị a si na mba ofesi were ruo oge ntị, ma cheta na ọ ka na-aga n'iru n'ọnyanwududo anyị bụ www.owellefm.org ya nakwa n'ọwa ozi Facebook, Instagram, X gụnyere nke YouTube. Ị nwere ike kpọtụrụ ngalaba akụkọ ụwa anyị ma inwe ozi dị mkpa site n'akara 07069258758 maọbụ na WhatsApp n'akara 09139287490. Ejizi m aha ndị niile dere ma hazie akụkọ ndị a ị nọrọ nke Nnabuife Nwekwu nọ n'isi ya were na-ekele gị bụ onye magere ntị, na-asị gị ehihie ọma. Abụ m Chika Nwazụ.